ifie wee laba. Ụmụ Igbo ọganiru ọhịa isi ike kpata ego ihe ọma ije ọma. Ọmụwa bụ Prince na Ikechukwu Udennaka n'Ugo Star Studios ka ọ na-akpọtụ. Ekelela m Igbo niile, Igbo kwezuo. N'Ugo Star Studios ka ọ na-akpọtụ. Mmadụ na-emere nwanne ya ihe ọjọọ, ka anyị na-efu n'onwe anyị n'anya, ka anyị bụrụ n'ofu ndị, ka anyị soro n'ofu ndị. Fụ nwanne gị n'anya ọ dị mma. Anyị niile bụ ofu, enweghị onye dị iche n'ụwa. Ofu Igbo, ofu Igbo, ofu Igbo ka anyị na-asụ. Ofu Igbo anyị adịghị bụ n'ụwa. Igbo bụ ofu, ka anyị bụrụ niile nọ n'ofu. Ịdị n'ofu na-adị mma n'ụwa na ọ na-ebute ngọzi. Ana m ekele Chineke kere ndị Igbo, maka na o kechara ndị Igbo were ngozi were bunye ha. Igbo ji bụ ofu, Igbo ji abụ ofu. Onye si na ya ga-abụ ofu, onye ahụ Chukwu ga-akpọ ya ọkụ, mana anyị ga-abụ ofu. Onye si na nna ya bụ ọnya, Igbo bụ ofu, anyị bụ ofu. Ihe ọbụla nwanne gị mere gị, biko gị nabata ya. Gbaghara ya, gbaghara ya, gbaghara ya, ka Chukwu gọzikwa gị. Nwanne gị mejọ gị, biko gbaghara ya. Ndị niile mejọrọ asị m biko gbaghara n'ime. Onye ọbụla ka anyị bụrụ ofu, ụmụ Igbo ka anyị bụrụ n'ofu. Anyị agaghị abụ n'ụmụaka wee ruo n'ịla nka, ka anyị bụrụ mkpụrụ ma anyị ji amụta. Maka na anyị bụ ofu, anyị bụ niile n'ofu. Onye gbara nwanne ya so, onye si na nwanne ya bụ onye a. Ịfụ nwanne gị, ịfụ nwanne gị ebe ọ nọ na nsogbu, enweka ije nyere ya n'elu ụwa, biko inyere ya. Enwe ihe ị ga-emere ya n'elu ụwa, biko gị merenụ ya. Onye si na nna ya bụ onye a, onye si na nna ya bụ nka. Maka na anyị bụ ofu, anyị adịghị bụ ọnụ ụwa. Igbo bụ ofu, ụmụ Igbo na anyị bụ ofu. Nyere nwanne gị aka, mfu nwanne gị na nsogbu. Ajụzila nwanne gị maka na nọ nsogbu. Echiri na-emeghị echi, ịmaghị onye jenyere ibe ya aka. Agwalara iwe nwanne gị maka na ihe adịghịrị ya mma. Mana na anyị bụ ofu, were obiọma kpabara nwanne gị. Ụmụ Igbo nwobe na aṅụrịkwana, anyị ka anyị bụ ofu. Obe na aṅụrị n'elu ụwa na Chukwu gọziri anyị, gozi anyị, gozi anyị. Were amamihe nye anyị, were ngozi tinye anyị n'aka. Ụwa anyị n'elu ụwa anyị jere, anyị nọ na ngozi. Ebe niile ụmụ Igbo jere, ụmụ Igbo nọ na ngozi. Ebe ọ bụ na ụmụ Igbo na-eje, Igbo na ngozi. Aja ruo oyibo, ebe niile ha nọkwa na ngozi. Ndị nọ na Liberia, ngozi ngozi ngozi. Jebe niile ebe n'ụwa ụmụ Igbo nọ n'elu ụwa, ngozi so ha na-eje, ha na-akpatakwa ego. Jee n'ụlọ be ha, jee ruo n'ụlọ dị mma. Onye Igbo fụ nwanne ya na mba nọ na ọ ga-enyere ya aka. Nwanne m nyere nwanne gị aka na ọ ga-adịkwa n'ego mma. Adịghị ekota nwanne gị ekota, mgbe o sibe ikere n'ụwa, nwanne ka ị ga-akpọ n'ụwa, ọyị ga-agbakọ ọsọ. Nyere na nwanne gị aka, nwanne m onye sizi na ya bụ ka nka. Maka na onye nwere nye echi, maka na echi etoka akwa. Maka na enweghị onye nwe echi m, maka na echi dị n'ime. Igbo bụ ofu, n'ime ụwa anyị bụ ofu. Ebe niile nna gara n'ụwa na afụrụ m ụmụ Igbo. Ndị n'ebe niile ụmụ Igbo nọ ya. Ebe ọ bụ niile jere n'ụwa
Igbo bụ ike, Igbo bụ ngozi ejela mba. Ọ bụ Igbo bụ ike, Igbo bụ ngozi ejela mba. Igbo dị na mba, ọ dị mma, ndị mba eriju afọ. Ụmụ Igbo na-agbakwa mbọ, ụmụ Igbo na-emesi ike. Biko ka anyị were ofu obi, ka anyị were ofu obi chebe. Onye sizi na ya ya bụ nke a, mụba aṅụrị o. Igbo bụ ofu o, ụmụ Igbo ụmụ Igbo unu bụ ofu. Bofu ebe ofu, ndị si na anyị ga-ebe ofu, asị m ekene dịrị n'ụnụ. Ndị niile nọ n'ugbo a, ekene dịrị n'ụnụ. Ka anyị nwebe na aṅụrụ ụmụ Igbo, anyị nwebe na aṅụrụ ụmụ Igbo. Ụmụ Igbo ka anyị nwebe na aṅụrụ onye ọbụla fụ nwanne ya n'anya. Nwanne gị emeta gị, biko gị kpọọ nwanne gị kụziere ya. Onye akụziri ya biko ya matakwanụ ya. Ọ bụghị akụzirichara gị, ijebe daịkwani n'ogwu. Ọnụ nwanne gị na anyị niile bụkwa ofu. Ịbụ na onye Anambra, ịbụ Imo steeti na ịbụ ofu. Ịbụ Enugu steeti, ịbụ Abia steeti, anyị bụ ofu. Ebe bụ n'isi n'elu ụwa na anyị bụ ofu. Ebonyi steeti, Igbo niile, anyị niile bụ ofu. Igbo bụ ofu o. Onye kpara ibe ya nsị, mmadụ egbula ibe ya mma, na mmadụ agbara ibe ya egbe. Onye ọbụla biko fụ nwanne gị n'anya. Mmadụ ajụla ni nwanne ya, mmadụ emele nwanne ihe ọjọọ. Biko ngị ghara ni nwanne gị, biko ngị sogide nwanne gị. Sobe nwanne gị n'enu ụwa. Onye jụrụ nwanne ya na nwanne bụ nwanne. Ndị obodo furu onwe ha n'anya. Anyị ụmụ Igbo anyị ji afụ anyị n'anya. Obodo niile anyị jere furu onwe ha n'anya, mana ndị Igbo ga-afụkwa onwe ha n'anya. Maka na Chukwu kekere anyị ka anyị bụrụ ofu. Echi dịkwa mma. Ihe niile Chukwu ji emere anyị, ọ ga-emere anyị ya. Mana onye ji n'aka na-adọkasịba onwe ya, ịdọkasịba onwe gị, ọ bụrụ nsogbu. Ihe niile anyị na-achọ Chukwu ga-emezuru anyị ya. Anyị na-achọ Biafra, ọ ga-adị mma. Anyị nwere ndidi na ọ ga-edokwa nke anyị. Ọ bụghị ndọkasị ahụ, ọ ga-abịara n'onwe ya. Maka na anyị bụ ike, maka na anyị bụ ike. Igbo bụ ọjị, ọjị juru ụwa. Ofu ọjị nọ n'etiti ụwa niile. Aja eji akwatunwu akwatunwu. Onye tinye aka ya wee ya mmiri. Ụmụ Igbo, onye ọbụla nọ n'elu ụwa, were Chukwu bute ụzọ. Ife ọbụla ị na-eme, ị na-agbalị elu, ị na-agbalị ala. Achukwu nna nọnyere anyị ụdị niile. Ihe niile anyị na-eme n'ụwa abụghị n'ike anyị, kama na ọ bụ n'ike Chukwu anyị ji emenu ụmụ Igbo. Ihe niile anyị chọrọ Chukwu nyere anyị ya. Gịnị ka anyị ji tiwasịrị, gịnị ka anyị ji barakwa? Ọ bụ ihe dịzi mma, dị na-akụwasị isi. N'ezie ndị na-eme ọfụma, onye ọbụla na-eme ọfụma. Nwanne m lelegide gị na-agbazikwa ụgbọ. Ibili mgbe ọbụla ị na-eriju n'afọ. Mgbe na ndị abịara be ha gụọ na agụnifa, mana anyị na-ebe ọfụma, anyị na-eriju afọ. Ka anyị bụrụ ofu n'ụwa na Igbo bụ n'ofu. Ije na Amerịka
chọrọ gị ya maghara gị ya gwa ya. Onye sịkwara ya bụ na onye abụghị ya na-ekwu, maka na ụwa mepere anya onye ọbụla ga-amata ife. Ụwa mepere anya onye ọbụla ga-amata ife. Anyị mere ife, anyị niile bụ ofu. Onye ọbụla nwere nwanyị n'ihe ga-adịrị mma. Nwanne gị jee ji ijide ngị ya nenene ya, maka na echiri ile na anyị na-etokakwanye. Echiri na otu aka onye mmechi anyị nyere tata. Echiri na mkpụrụ ya ga-enyekwara nne gị aka. Meni ka anyị bụrụ n'ofu Igbo bụ ofu. Igbo bụ ofu ka na-ekpekpere oge niile. Abalị n'ụtụtụ na ana m ekpekpere mgbe niile. Chukwu na-anọnyere ndị Igbo otu udo n'ala Igbo. Chukwu na-anọnyere ndị Igbo otu ngozi n'ala Igbo. Chukwu na-anọnyere ndị Igbo mee ka anyị bite aka n'ụwa. Chukwu na-asa ekpere mana anyị niile bụ ofu. Ka anyị nwee ofu obi. Onye sị na ibe ya bụ nka, onye sị na onye ya bụ nka. Nwanne gị mejọgụ gbaghara ya ka anyị niile bụ ofu. Onye Chukwu na ndị nwanne ya, nwanne ya gara na nwanne ya, maka na osusu bụ isi na achọba nwanne ya. Ọ bụla oyi ka gachọ elu ụwa anyị bụ ofu. Ala m ekenesi ụmụ Igbo niile ndị nọ na Liberia, ndị ji ofu obi were eme ihe, were eme ka ụmụ Igbo nọ na Liberia lee na-achịkọlọta ha ọnụ. Ala m ekele otu niile nọ na Liberia bụ ndị na-enye ezigbo ndụmọdụ. Ngwa ka nke n'ebe Ifeanyị Chukwu debere ya na oriakụ ya Nneka Chukwu debere. Ọ ya gazikwere gị nwanne m, Ọkịja ka isiri bịa nwanne m. OBI Business Center, the best movie marketer and music marketer in Liberia. Papa Ejima, anyị na-ekenekwa gị. Ndị si n'Igbo ga-abụkwa n'ofu. Ka a gaba na Mbaise na ndị Mbaise nwere mmadụ. Aiki Mbaise, Ike Mbaise. Ka nke n'ebe Aiki Mbaise nwanne m na ọ ga-adịrị ya mma. Nwanne na-eme ka Igbo bụrụ ofu, ndị abụbụ ndị na-ekene. Aiki Mbaise, Ike Mbaise, Kemaka Too Much Production, the best moving producer in Liberia. Nwanne anyị ma onye Igbo. Ka nkelekwa osiri ọha na Liberia, Kofi ezigbo nnike ụlọ ọgwụ mma, nọmba 1 in Liberia. Ọzọ Igbo ndụ akụ na-atakasị n'ala Igbo. Ndị si n'Igbo bụ ofu, zọbakwanị ndị Igbo. Arịwa nwa otu, ụmụ otu makwa gị nwanne m. Otu adị ajọ onwe fa, maka na anyị nwabụ Igbo. Nwere ekele onye isi ya chairman. Ndị niile bụ ndị ọchịchị na Liberia bụ ndị Igbo. Ka Chukwu nọnyere unu, wee na-ayọkwa unu, jisikwa n'ike ka unu si achịkwa. Chiani ndị Igbo, mee ka anyị niile bụrụ ofu. Onye asịrịla onye abụ Imo, onye abụ Anambra, onye abụ Enugu, onye abụ Ebonyi steeti, onye abụ Delta. Onye asịrị ya ofu asụsụ ka anyị bụ. Anyị adịghị bụ ọla elu ụwa. Ọ Israel ka anyị nwere imeji. Awụsa nọ na Yoruba, Awụsa nọ na Ghana, Awụsa nọ na Freetown, Awụsa nọ na many countries. Otu aka Yoruba si nweta imeji, mana anyị nwabụ ụmụ Igbo bụla Israel. N'ụwa niile Israel, Igbo bụ ofu, bụ n'obi aṅụrịrị elu ụwa. Chukwu na-egosigokwa na anyị mesịa anyị niile, were mmụọ ozi ya wee tinye anyị ebe ọ bụ na anyị na-agụ na-edu anyị. Onye agakwala mmụọ Chukwu nyere ya. Gbakọlata n'ọnụ dị n'ofu, oge arụ adịla mma. Ọrị ụmụ Igbo mụọ. Onye chefu n'onwe ya
oke aka ihe anyị ga-eme bukwere n'ibu anyị ga-afụ onwe anyị n'anya onye na-achọ udo ga-achọ n'udo onye mụ ihe n'udo ka ọ ga-achọkwa ngwuru isiri bịa mee ka udo dị na ya ụmụnna gị ka anyị chọba n'udo ụmụ Igbo niile ka anyị fụ onwe anyị n'anya onye ọbụla anụ n'elu ụwa nyere ibe ya aka nni kwa aka ekpe aka akpa kwa aka nni wee dịkwa ọcha anyị ga-afụ onwe anyị n'anya ụmụ Igbo anyị Igbo fo onye ọbụla metụ nwanne ya aka metụ nwanne ya aka n'Igbo onye Igbo udo dị mma n'elu ụwa bụkwa maka ndị chọrọ udo ndị bụ ofu ndị Igbo bụ ofu ndị Igbo adịghị ebu anyị nwere ndị na-eme ọfụma bụ ndị si ka Igbo bụrụ ofu n'elu ụwa bụ ndị na-ekele nwee na-ekele Charles Odogwu na Anam ndị si Igbo jaba ofu Charles ezigbo nwafọ si Anam wee bịa ọgadero n'ogomama ndị si n'Igbo ga-abụ n'ofu nwee na-ekele Chigibenu ezigbo nwafọ si n'ala Igbo wee bịa akala eme uwe yi na Liberia Chigibenu designer LIB designer ndị si n'Igbo jaba ofu bụ ndị na-ekele ide ka nkelebe ide n'Orie ide n'ezi agụ ide n'ala Liberia ide n'ụwa niile ide n'Orie J5 Chief Michael Ume J5 ude n'Orie ude n'ezi agụ ude na Liberia ngabere gị mma wee na-ekene Chief Mr. and Mrs. Michael Ume J5 ude n'Orie eze ndị Igbo la Liberia ogbuehi gburugburu landlord la Liberia landlord la Nigeria landlord n'ụwa niile ekelekwala gị nwanne m ojide ocheta ya na-akpọ Baby Go Ekenume ya dịrị gị mma ojide ocheta nwanne ya Chukwu ga-anọnyere gị Baby Go nwanne m ọ ga-adịrị gị mma n'ụwa ma ndị na-emafọ maka nna kpọ mkpọba minista onye minista aka na-eme okponyi na Liberia ndị na-emekwa ọfụma ndị si n'Igbo ga-abụ n'ọfụ ndị na mkpọba St. Michael Chiemanu Enugu Anambra na ọ ga-adịrị unu mma ka anyị na-eburu ofu unu chiba ọgba n'ọfụma mekwanụ ka Igbo mara na anyị bofu ekene m ndị na-eme ka Igbo bụrụ ndị n'ofu eze n'Igbo n'ihi ga-adị arụsị n'ọzọ ụbụrụ ọ ga-adịrị gị mma eze n'Igbo nwanne m na ọ ga-adịrị gị mma nna Okoli Chairman Nnewi South na Liberia ndị si n'Igbo ga-abụ ofu wee na-ekele vice ya John Paul Obitube ndị si n'Igbo ga-abụ ofu bụ ndị ihe ọma bịara ndị si n'Igbo ga-abụ ofu bụ ndị ihe ọma ga-abịara maka ike n'ebe Chief Christian Okonkwo ọzọ Akune 1 Chairman Alosha Progressive Union Ojimoto eme ọjị na Morovia wee na-akpọ Ndubuisi mmiri nwa mama ọ ya gaziri ụlọ onye si eme ka ekwesị akpọ ya gwa ka nke n'ebe ezigbo nwanne anyị nwoke Edwin Chukwudebere na Okija ya na oriakụ ya Mrs. Juliet Chukwudebere nwaanyị ma obi dị ya Adada Ugomma na Okija ya gazikwere unu ngwa ka nke n'ebe Isu Pioneer
Pioneer Club Nwafia Imo steeti wee bịa ya na oriakụ ya ezigbo nwanne ọ ga-adịrị gị mma. Emeka Nwezi Igbo ezigbo nwafọ si ọzọ bụrụ wee bịa nwanne mmadụ ya gazikwere gị. Sir Cosmas Okechukwu Kpakpando Bado President Ọhaneze Ndị Igbo Chairman Anambra State. Wee na-ekenekwa onye ọzọ Nze Chus Vice President Ọhaneze Ndị Igbo. Ndị siri Igbo ya bụ ofu ọ bụ ndị a na-akpọ Ipolite na Ọkịja. Wee na-ekele Anayo nwanne nwere obi nwanne nwa m eri oriri ọkpa nwanne ọ ya dịrị gị mma Anthony. Wee na-ekele onye ọzọ ndị bụ ndị na-emesi ihe ike Baba South ezigbo nwafọ mụ emenwe ụmụnne ọ makwa eme. Wee na-ekelekwa Udo City ndị si na anyị jara aga n'iru ndị mere na Igbo na-aga ọfụma na-eje na-abata ngwa ya gaziere ụnụ ka anyị jidekwanị ka anyị werekwa n'ofu obi wee bere ngwanị ka anyị jebe na ebere Royal Plus nwa na-emesi ihe ike n'obodo. Wee na-ekele Izu One n'Uri Akajiokpo Aike Ojoto Eribe Agwụ n'ala Igbo niile. Ka nkenekwara m Kesi Obinna n'ala Igbo onye Uri. Wee na-ekelekwa oke nwa n'Igbo niile. Oke nwa si m kelele ya ndị Igbo ka ezi maka Emi God aka ekpuchi ọnwa 1 na mba 4 ịnọkwala Liberia emesi ihe ike. Anyị Baba Dudu na Nnobi anyị na Nnobi ezigbo mmadụ nwanne m ọkwa na mpadịla ekele go. Wee ekele Godfather the General Godfather aka na-ebu ugbo na Liberia. Ndị niile si n'Igbo ya bụ ofu ọ ya dịkwara ụnụ mma. Ekpere m bụ ọganiru onye ọbụla bụ onye na-achọ udo bụ onye na-achọ ihe ọmụ nwanne ya. Chinedu nwanne m isile ihe ara were bịa ka obere nwa kpatara ego n'oge. Ngwa ka anyị kenebe Blessed Japan Chairman Zenith Friends Club God more blessed spare parts. Akelebe Oke Lagos na Karatown ndị na-emesi ihe ike n'ala Igbo. Ọ ga-adịkwa gị m Oke Lagos na Karatown ka esi abịa. Ka anyị kenebe Igwe Odopuo ndị bụ na Kimboga na-emesi ihe ike na Liberia. Igbo West Igbo 1 na Kimboga ya gazikwere gị onye Igbo. Ekenele m agba ego nkịtị Youth Chairman in Liberia ndị siri Igbo ga-abụ ofu agba ego nkịtị nwanne mmadụ ka anyị bụrụ n'ofu nwanne m. Chief Anthony Ụzọchukwu Agụ White Executive Governor aka ekpuchi ọnwa CEO Blessed Timor Autopass. Wee na-ekele Mr. Francis I. Ume CEO Condenser General Autopass. Ka anyị bụrụ ekene bujere Mr. Livinus Eze aka Livingstone mmiri 1 na ọgụ. Ngwa ka anyị kelee Mr. Uche A. Aleke aka Ebube. Wee bụrụ ekene na-ebujere Mr. Ndubisi Eze aka Enyi 1. Ngwa nwanne m anyị nwekwara mmadụ ndị Igbo bụ ofu Mr. Emeka Eze aka Genesis. Ndị na-eme ọfụma ka anyị na-ekene. Ngwa ka nkenebe Chidebere Ụzọchi ezigbo nwanne mmadụ fụrụ mmadụ n'anya. Na-ekene Honorable Original Japan na mgbagbu awa ego dị adị ọgọ ndị Nnewi o kele nwanne m. Ngwa ka nkenebe Asozu Don Christ aka Divine Grace ọ na-ekelekwa gị nwanne m. Ngwa ka nkenebe anyị Gịnịka
onye ala eji one of obodo ukwu Happy Corner ka isi abịa ngwa ka anyị kenebe Obiora ọdịla nwa mmiri na-ekwulu mmiri ngwa ka anyị kenebe Benden Ijezie ka anyị kenebe Ivan Anyukwu ọpụta obie na Liberia Patrick Ofo na UBA Bank ka isi abịa o kelekwa gị nwanne m Alamekene Arinze Ezechukwu na Ishida ọnwa ndị Anọcha La Morovia Vice Chairman Alọcha Citizen Union na Morovia ka o si bịa o kelekwa gị nwanne m na-ekele Mr. and Mrs. Uchechukwu Aneke Uche J5 Group of Company Ebube Chairman nwa Ebube Chairman Big Brothers and the Friends Club of Liberia ya dịkwara gị mma nwanne ekene GOD Chairman United Friends Club of Liberia ọ ga-adịkwara gị mma kedu maka nkenke enyi Abadinego JJ Frank Chairman United Club Alamekene Okwueme Ebuka Nwaka Nwala Morovia Lile E1 Enterprises Alamekene Ferdinand Nweke Nigeria Youth Farm ọ ga-adịkwara gị mma nwanne m ka anyị bụrụ ndị n'ofu nwanne m Igbo bụkwa n'ofu wee na-ekele Mr. and Mrs. Uchenna A. Okechukwu ego ndị ụka Uche Condensor CEO Gotain Auto Spare Parts ya gazikwere gị nwanne m ngwa ka anyị kelebe ọnwala China ọnwala ihe mbọsị ọnwala Morovia nwanne dị ụwa mma ekelekwa gị nwanne m ngịlị oriakụ gị ọnwa ndị China ndị Igbo niile ngwa na-ekele Chinedu mama nwata kwọcha aka one of Enugu Ezike nwanne ka anyị na-agba mbọ ife dị mma ekelekwa m nne mụtara gị wee na-ekele Chukwudị Favour Ozeze Ojukwu one Ojukwu ndị Igbo na Ezeagụ Enugu steeti o kelekwa nwanne m mebekwa ka ise m nwanne fụrụ nwanne ya anya wee na-ekele Chief Lolo Ogbuehi Akụsịnachi na Uruagụ Nnewi ngwa ka anyị kenebe Benden Ijezie Ifeadigo na Ọzọbụrụ Obi Standard La Karata ka anyị kelee Chief Donatus Alakpo Natus Vice Chairman New Site Karata ngwa ka anyị kelebe Chika Ugwumba Chairman Partners Club Chika Ụkpọ nwee na-ekele Obidike St. Michael ọ ya dịkwara gị mma Chairman anyị ngwa ka anyị kelebe nnụnụrụ abalị ile Money Making Machine na Morovia Liberia ngwa ka anyị kelee Obinna Nwokoro nwee buru ekele na-ebule Chief Ejiofọ ọbụla Echendo na achara ka o siri bịa kedu maka Emeka Baby Omenife one CEO Lord Do It isho ihe oyiyi dị mma ijekwa Emeka ngwa ka anyị ekele Agba Ego one of Adaziala Oluwa one of Igbo Ariamo ngwa ka anyị kelee Enyi Chairman na ndị Ezeagụ ngwa kenebe Emeka na ụmụnanti aka na-emebe Gold and Diamond na Liberia Oduma aka na-emebe taya na Liberia Ike Odogwu one nwee na-ekele Polo Design aka na-emebe Senator ekike ndị Igbo na Morovia Karata Liberia nwee na-ekele Oscar Andrew Chairman 12 Disciple Club Oscar the Young Billionaire The Brothers Lovers enwe na-ekele Uni King nwanne ya gazere go kee maka Aboki Betasuya nwanne ya gazere go nwee na-ekele Celestin Okafọ Igwe Ojoko nwee na-ekele Chike Udo Captain Izu Okafọ Akpụkọ Ọjị GT Bank kunu si abịa ngwa kelele m Araba nwoke Obiọma Araba nwanne m ya dịkwa gị mma
wee na-ekele Binto Ojiefiem Ọgọla Morobia niile. Ọ ya gazikwere gị nwanne m. Ka anyị kelee mmiri Umuchu Eze Amaloyechi 1 na Morobia. Wee na-ekele onye ọma Flavor. Onye ọma Flavor nwanne mmadụ nwanne m. Flavor si nkelere ya Obi Adada. Onye ọma Flavor dị mkpa nwanne ka anyị kelekwa gị. Gwa ka anyị kelebe Mr. and Mrs. Okwuchukwu Okeke Omenka 1 na Aledo. Nwanne m ya gaziere gị chairman anyị n'Uru Agụ Nnewi ka isi abịa. Ngwa ka anyị kelebe Solomon Patrick SST onye isi ya gaziere gị. Ngwa ka anyị kelebe Ugochukwu Ezeugo. Kee maka Tupac onye nke anyị. Tupac nwa buru eburu anya Adam anyị kelekwala gị. Ngwa ka anyị kelebe Mr. and Mrs. Obinna Asozu, former chairman Golden Club of Liberia. Wee na-ekele ya Loriakụ ya Mrs. Joy Obinna Asozu. Udo dịrị unu. Ngwa ka anyị kene Olowu n'Igbo Ariamụ. Udu na-eti onwe ya 1 Multitude Onowu. Wee na-ekene Kisiri Chukwudi Obiala Osisi Lami Ego la Morobia ndị Igbo niile. Nwanne ya gaziere gị. Ngwa ka anyị kenebe Augustine Ugwunze Akụrụ ụlọ 1 of Enugu Ezike Osman Global Worldwide. Ngwa ka anyị kenebe Innocent Obiwuru Akụatụ Egwu 1 n'Ọkịja, former chairman Ihiala Local Government Liberia. Onye isi ọ kelekwala gị. Ngwa ka anyị kelebe Abacha ndị Igbo la Morobia, Abacha ndị Igbo la Liberia. Abacha ya adịkwala gị mma nwanne m. Ndị Igbo ji abụ ofu. Ngwa ka anyị kelebe LS Emeka Pedro Business Center akala emebe kọmputa la Liberia, from Amekuru Street. Ọ kelekwala gị. Ngwa ka anyị jebezi America la anyị nwekwala mmadụ na America. Felix Ụzọchi Emeka Igwe Ọdọopuo ịnọ na America nwanne m. Biko mekwa ka ndị Igbo nọ na America bụrụ ofu. Ekenekwala ngele ọkwa m abụ Prince Nana ebe anyị na-eme ihe bụ Ugo Staff Studio na Liberia ebe ọ na-akpọtụ. Mekwa ka ụmụ Igbo bụrụ ofu na America. Onye ji anụ aha ya biko ewe n'iwe. Prince Nana ya bụ m onye egwu maka egwu dịka Ohimiratata. Prince Nana bụ onye egwu. Ikechukwu dị nna ka esi malụ ụkpọ wee bịa n'ezie. Ugo Star Studio ka anyị na-eme ife. Onye chọrọ ịma asị m ya kpọba n'igwe. Anyị bụ ofu onweghị onye ji adịkwa ishe. Anyị bụ ofu mmadụ ere n'ibe ya ere. Anyị bụ ofu onye si na n'ibie na-esi sisi. Anyị bụ ofu mmadụ niile bụ ofu ndị. Maka na ofu ụbọchị mmadụ ga-anwụ. Igwe niile ga-ala n'osu. Maka na anyị niile na-esi n'ofu ebe. Ofu nna bụ Chukwu ya kere anyị niile. Ọ bụ ihe imeji ya ka o ji wee kee anyị. Anyị niile si n'ofu afọ wee bịa. Ofu Olise ofu Chukwu bụ ihe na-eke n'ụmụ Igbo. O wee kesi ụmụ Igbo wee bịa enye anya afọ anyị. Ụmụ Igbo bụ ndị a gọziri agọzi.